na amụma iji wee gosipụta mmụọ nke eji wee na-eme ihe n'ime obodo nakwazi ka onye nke ji ihe o nwere wee na-enyere ndị mmadụ aka bụ nnukwute onye isi ụlọ ọrụ Akpaza Group Dr. Frank Igbojindu ji wee gaa n'ihu wee chịkọba mmemme abụọ na be ya bụ Okija n'okpuru ọchịchị obodo Ihiala n'ime steeti ya bụ Anambra. Nya bụ ihe mmemme bụzi nke a nọrọ n'ime ya wee meghepụ onye bụ ụlọ bụ nke o wuru ọkwụrụ na be ya ma gbapụkọzie igwe mmiri bọkwụ bụ nke o wuru maka inye ndị nke nọ n'obodo ahụ mmiri ọṅụṅụ dị ọcha bụ nke ha ga na-aṅụ. Faith onye m uche onye nta aka anyị ga-ewetara gị akụkọ a. Dokita Igbojindu nke ọma maka ọrụ ebere ya site n'inyefe akwụkwọ akwụ ụgwọ maka ụmụ akwụkwọ dara ogbenye ruo n'ime mmepe obodo bara uru. Onye isi ụlọ ọrụ Ofiafụlụ Ego Foundation bụ Chief Nwabueze Ume bụ onye gbapere onunu mmiri a kwuru na onunu mmiri ọ gbapụrụ gbara akaebe n'ezi ọlụ Dokita Igbojindu na-alụ n'obodo. N'okwu ya, Dokita Igbojindu gosiri ekele ya nye Chineke maka mmezu ọrụ a, si na o ji obi ụtọ na ọrụ a ga-emetụta ndụ ndị mmadụ n'oge dị anya. Ọtụtụ ndị bịara emume a gwara ndị ABS okwu gụnyere Prince Okwudili Ụzọ na Maazị Okechukwu Ọhanebo kenere ya maka ihe o mere mepere obodo. Ọlụ ngozi ụlọ ọhụrụ a bụ nke Venerable Emmanuel Nnọdụ si St. James Anglican Church Ichi kpekwasịrị ekpere ka ngozi na nchedo Chineke dịrị ya n'ụzọ niile. Site na Okija, Faith Onyemuche n'akụkọ ụwa ABS.